ogbebi otu agụrụ na-ekwe ọjị o eburu m ọjị welu bịa odeji njim buru ọjị welu bịa eburu m ọjị welu bịa ogbebi ezu biko dogi na-ekwe ọjị o buru ọjị n'inwe njiri bịa na mmiri bujere nye n'ọgbọ na-abọ n'otutu nzu ọgbọ na-abọ ezu na ọmọ mbara n'otutu nzu fụba ya n'obi oji gadi odogwu mụrụ Igbo niile buje jagwa ya n'Igbo atagbue n'onwebe na-abụbuo jagwa ya n'Igbo atagbue n'onwebe na-abụbuo jakọrụba na ndị niile nwe kpọrụ ndị Fulani na be jidegwo ndị Igbo gbuchasịa jakọrụ ya na ebe n'ebe egbue na ndị Fulani ndị na-achụ ebi fabulu egbe pụta n'ụzọ onye ebe jide na-eburu onye Igbo ba agbagbue ọgbọ na-aba ezu na ọmọ mbara ka nsị ka ibujere nne ọjị jakọrị ya na ụmụ Igbo ndị n'obodo oyibo n'ụwa dị n'ọcha na mkpọrọ ogbebi ezu buru ọjị jebe jebugarụ nya ọgbọ na-aba ezu na ọmọ mbara otutu nzuo ọgbọ na-aba ezu na ọmọ mbara n'otutu nzu jee ka izijere nyozi ka ebuje ọjị nwa n'obi ọjị gadị nne mụrụ Igbo niile na abụbụ aka gị Igbo ahụo abụbụ aka go ndị Biafra ma ahụo abụbụ egbuga anyị o abụbụ emega anyị ibe ogbugbu ka na-aba egbu anyị ogbugbu ka na-aba egbu anyị dodo pụtanụ n'ilo ka unu bịa gbara ya ọgụ na abụbụ ezu gị Igbo ahụo na-ekwe ndị ọgaranya anyị nwere na be anyị kaba na-atụ nga na-ekwe ndị ọgaranya anyị nwere na be anyị kaba na-atụ nga n'ike na-ekwu na ụmụ nwaanyị Igbo be anyị jikwukwu mma amawu dị n'ụlụba ụmụ nwoke agwụkwọ nne binie na abụbụ aka gị Igbo ahụo binie na abụbụ aka gị ụmụ Biafra ma ahụo ndị biniri na iwe si na ba emegide anyị binienu megidebe unu amakwa abalị one gara aga ka e kwuru na eji ebite 22.7 bilion one ndị ji akwụ ụgwọ ya nne binie ọkwa ka ebite ga-eji eji wee jide ndị Igbo bucha isi ya o binienu Chukwu okike bịa ma odogwu dike tereta ọjị ka njiri wee bịa na mmiri nekwe ụmụ be anyị ndị jere obodo oyibo nekwe ụmụ be anyị ndị nọ na Naịjirịa azụ abịa biko si were ibe ọma na-etere mfe nekwe abịa dị n'ala Igbo gbara ọkụ ma amaghị onye siri ọkụ ebe niile ndị Igbo na-azụ abịa ma nke Lagos gbara ọkụ amaghị onye siri ọkụ nke Ọnịcha gbara ọkụ amaghị onye siri ọkụ nke Asaba gbara ọkụ amaghị onye siri ọkụ ogogo ndị Fulani na-eme anyị ibe binie ka unu gba ọgụ ka unu gbatara ya ọgụ binie onwe ndị akaba dị n'isi ndị Biafra niile ma ndị eji na ngasị irere izi ebe ekwukwe na-eje ga-elere izi ibe ha n'Igbo na mmiri nwa Igbo jidebe tiwu nnukwu aba anya kwe n'elu unu ma ise awụkwara m ọjị na mmiri jee gbara anyị ọgụ na ọgụ a karịa ya amaghị ebe anyị ebido ọjị ka m bụrụ jee na mmiri si jee n'obodo oyibo ji atọ ndị Igbo niile ndị eji na-agbụ n'obodo oyibo nekwe ụmụ Igbo ndị jere obodo oyibo ndị na-amaghị ebe a ga-esi bido si jee wejerebe kọntaktị jeenụ ka unu jee mepue ebe ibe ọma anyị ga-esi wee pụta wee rute ndị Igbo aka ka anyị wee ebe ibe anyị ga-eji wee gokpọ n'ibe anyị ga-eji wee kwadobe ọgụ a mana anyị mana ụlọ apụtagwo n'ilo nụọlụ na ya ọgụ a sigbube ndị aji egbe achụ ebi sigbubebe na ote na-emebere anyị ibe ekwuru onye amaara aka ekpe onye amaara aka ntị ya tọọnụ aka amagwara ya nsị a na-ama ode jinjim na mama edinwu na ọjị agbarụ na ya ọgụ jekwuru na ya obi ojii gad gwa ya na ọrụ ozikwa ihe kwuru ka Igbo ewe ozikwa ihe anyị fụrụ ka anyị fụrụ na ndị eme na ya echeta ebe mana aka ji agbajicha ha niile chitụkwatakwa ise n'enu ya ise agwara m Ogbuoji ya egburu nne m Ogbuoji gburu nne m na riri egbuo ode jinjim odogwu
Ani Igbo bi n'enu e.